question to ask. Must all called ones be Dibia or spiritualists? Yeah, thank you for that question. Onye akpọrọ ọlụ bụ onye akpọrọ ọlụ, mana ọ nwere ihe na-achọ ka nkọwara ndị mmadụ ka ndị mmadụ ghọta ya. Mma amụ ihe ọtụtụ ịma atụ to buttress my point. Onye ọbụla akpọrọ ọlụ nwere onye akpọrọ ọlụ. Ịkpọ ndị akpọrọ ọlụ buru ibu, mana enwere ndị akpọrọ ọlụ nwụ na football pitch, nwere ndị na-akpọ first 11, nwere ndị na-akpọ reserve. Ndị nọ reserve nwere ike onwe onye first 11 nwere injury, ewebata onye reserve. Etu a ka ọ dị na spiritual calling. Enwere ndị ọbụla ha ga-abụ the arrowhead leader, nwee ndị ọbụla ha ga na-play supporting role. Example, ụmụ nwoke ya arịpụta ọ bụrụ na o nwere nnukwu agwụ na o nwere nnukwu kọl, ihe ọ na-edere ịnụta nwaanyị nwekwalụ ọkpụkpụ oku ịbụ supporting role. Ifu na nwaanyị a ga na-asọpọtụ di ya na-edu ude. Mana ọ bụrụ na mgbe ụfọdụ ịnweta a leader, wetakwa a leader ọzọ, ha bịa ha azọba isi, the marriage will crash. Gịnị ka ndị na-ekwu maka ya? O nwere onye akpọrọ ọrụ, ọ bụrụ mmadụ niile ka akpọrọ ọrụ na ha ga-arụ ọrụ full time. O nwere ndị akpọrọ ọrụ na ha ga na-arụ part time. Ịghọtara ya? Nwee ndị akpọrọ ọrụ na ha ga na-arụ supporting role. Example, ọ bụrụ na ije na among the pastors, ị ga-afụ ndị na-pastor only on Sundays. Ụbọchị Monday jebe na shop ya ma business ya, Sundays ọbụka pastor, a na-akpọ ha part time pastors. Ụdị ndị dị etu a, ụfọdụ ụlọ ụka adịghị akwụ ha ụgwọ. Mana enwe ndị full time pastors, ndị bụ residential pastors, ha nọ 247. Etu a ka ọ dị n'ọkpụkpọ. O nwere onye ọnwụ na ije ezie gị ozi na nwere ọkpụkpọ. O nwere ike ọkpụkpọ oku gị abụrụ ka ị sọpọtụ ndị nọ na ya bụ ministry. Example, enwere ike ọ bụrụ na akpọrọ ọrụ evangelism, ọ bụrụ na ị nwere ike ide eje that evangelism because of the ọrụ gị tight schedule. Now ihe ị kwesịrị ime as onye dị good experience m na-agwa gị bụ ị nwere ike na-asọpọtụ ndị na-eji ya nọ full time, nke bụ eziokwu mana mmadụ mana mmụọ. Onwe ngọzi a na-agọzi ndị bịara data evangelism wee rite ọtụtụ mkpụrụ obi n'uru, ka a na-agọzi ndị jere eje n'ụkwụ, ka a na-agọzi gị nwa wetara financial support ejije, because ọ bụrụ na ị wetara ego ndị a jere nwere ike demoralize ha ma eje. Ghọtara ya? O nwere ọtụtụ ndị bụ example na fada na-aka ụka, fada nọ na pulpit, fada enwere ike ịka ụka alone, na enwere other supporting subordinate. Fada bịa ka na-aka ụka, enwere catechist, enwere lay reader, enwere mass server, enwere ndị steward. Ndị a niile bụ ndị so wee do ofufe, mana enwezi one pilot. Onye agbata na efefara ụfọdụ, ọ bụrụ na osi na-abata n'ụlọ ụka, enwere ike ha kwụọ na line, ndị ma ndị kwaya ndị na-ekwu ukwe anọrọ, ha batacha fada esozie ha wee gbago n'ọta ntị ọ dị, gosi na ha niile abụ team. So onye agbata na mgbe anyị nọ na charismatic, enwere ndị nọ na prayer ministry, enwere ndị nọ na singing ministry, enwere ndị nọ na intercession, enwere ndị nọ na pool prayer warriors. Etu a ka esi ka ọlụ eke. So ịchọpụta ebe a kpọrọ woku, ọ bụrụ na ị nwere ike ịrụ ya full time, ị na-enye ndị na-arụ ya support, ị nwee ike dee ude. Mgbe a na-agọzi ndị jere full time, ka a na-agọzikwa ndị sọpọtụrụ ha wee jee full time. Maka na ọ bụrụ na ofu team broke up, ofu medal ahụ enyere ndị gbara first 11 ka a na-enyekwa ndị nọ na bench, including the coach. Daalụ. Thank you.